Ile na this computer age anyị nọ ugbu a na like ilezi asụsụ Igbo, asụsụ Igbo megasị ka ọ laga alaga ahụ ama m, because most of ụmụntakịrị ndị amụgasị ugbu a, ha eji asụ amụ amụ ha sụrụ ha bekee, nweghị eji asụrụ ha English. So nna Chukwu, some of our parents agbalị na-asụ, na-akụzi ụmụ anyị Igbo. Ọ na-adị mma ị na-akụzikwa Igbo, gị na-akụzikwara ha bekee, ọ dị mma, but kụziri ha asụsụ ha ka a mara asụsụ ha. So ọ na-adị mma. O ka ala village gị ha ga na-asụgharị English. John Wanji, like some of these content creators, musician like Jerry Ike ha, Rod Kelly ha, Imodia, Chimechi na many Yoka Shat. Why ji like ha? Because like ọkwa ha ọ ha nyere ọ ha mere m spend Gmail nji bido isu Igbo emewazi content. Ọwụta ka m bidokwara isu Igbo for long kwa na-esi Igbo, even mgbe anyị bidoro comedy na-use Igbo. Ọ ha mere because ile their content, ọ Igbo ha na-use, and I like what they should nọrọ this place because ha na-ebe asị ka create their own industry, create their own entertainment ebe a. So ha nọkwa ha chọrọ ha bịa ala Igbo, o ha na ebe ha eme ike ebe ha gbapụ gawa Lagos, gawa Abuja. I like what they should beze Ọnịcha, Aba, onye ọbụla nọchi ebe ọ nọ na-eme content. Sị nọ na-ekwu na parents anyị, biko, ụtọ ọbụla o chetere, agbanyere na-akụziri m anyị Igbo, because ụtọ Igbo chete na Igbo na-achịla ala amụ akwanụ. I will try my best kwana m eme Igbo ka ọ laa ala, because lekwa m na-esikwa Igbo eme my own content gị ọtara. So biko, so eme nji like m jiri ike ha. Some people na-ajụ m sị lamba gị mechi like all these Igbo artists, content creator ha mmadụ atọ maka asụsụ ha content side ọ mere nchi like ha wee wee even for even Brenjota. Ọ bụ onye but that Brenjota ụtọ gị n'ala Igbo, but I still like him because I like him content ya. So very much, biko, unu gbalịa na-asụkwa asụsụ na ebe unu nọ na-asụ English. Biko, thank you.